Anyansi ekele na ngo isi kwaja ọkwa aka na-efe arụ ịmara ndị etibu ndị na-akwụ apụ na-abata abata surplus a na-edukwa n'ugbo maka ndị n'ife a na-eme ha agụghị isi anụ n'ite onye isi kwaja ekele na ngo nkekwe nyara onye isi kwaja ka na-ekwukwazi ilu the person why Sales ụmụ agbara Sales ọbụnụ aka ka anyị efe ọya ka mma n'ife aka ifekwa aka anyị abahụ na nke a akwụkwọ nke anyị ife ọbata bịa na tebụl ụlọ ka nyere ụlọ na odewa na tebụl ka ndị n'ife ọsịsọ ọ gara kụrụ pụọ Abachiko, what is it right there? What is it right there, Baro? Bella for a 7th of February. Oh, yeah, Bataro. Oh, we're leaving in February and Tekope. Ivo Metaro. Nkakwinyaba aya azọrọ na mgbago mmadụ na mgbago Igwe metara na ndị akwụ otoro Yacho Mokita Ivo Betaro Nkakwinyaba Ego mmeje ya do hawo Ahoy bia bi bo di mo wo yina na ego mmeje ba yo ma tinni Oh God all the way from Ameleba. Our mama is your Chico. I ain't going to Chico. The company of Bayosbo. Odogo Nese. Yeah, man. I had sort of Cabesiano. I don't know. The company of whatever speaker na ake bu kon swedo ake ba to ana ke to ruana ojide mo nyawo eba obi IPA de ba ho no chirgate eno eba na akwo ndem mmado one macho ebe ya amana ataka ebe oge Nkakwinyaba ọ na-atasi ede ike ede gwabe inye ede na mbụba ebe a Nkakwinyaba Nkakwinyaba ọkwụna agbana mbụ ọkwụna agbana ọpụpụ ọsọ ọkwụna agbana ebe a kwụna ebe ọgịta bịa mọnịtarị ọpụpụ
ike mpi ọkụkọ na ọkụkọ a na-akpụ n'ụra nke kwenyere pịakọ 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 sibi ihe ozugbo na-ebe ka igburu nkanka igburu ebe agapụ ebe a mbụ ọkara m efe a n'ọkpa ọ bụ ife imerụ nwanne gị nwoke anyị atọrọ ha mma na-agafe dịka babazọ nke ụtụtụ naanị ọrụ ịlụrụ n'ụwa ka anyị eji wee cheta gị Ogwebi Nwakonobi ihu mmụọ na-abụ ọ bụ emechi ibe a na-eme ahamụ amụ eje na mmụọ na-enye mmụọ ndị ọ na-anara ife a na-eme ije ego jee n'ihu ihu na-abụ ka iburu ego Nwakonobi ekele na ngo pụtara na ya ebe a na ọnụ amamọkụ ịbịarụ pụtara na ya ebe a amamọkụ ịbịa Nwakonobi chifu mwenu ndidi yo mba ahaba ebe a gara edo etuwe buke ozugbo anabọbọ n'ime ebe ahụ mmọnwụ isi ụbụ kedu afọ ụlọ Ajọbịa Nnewi Ichi mwenu ndidi ha gbacha pụta na-abanye ịgọrọ ndị akwa nọzie nwayọ mmọnwụ chifu nwenu ndidi ọ dị wee from Oduago nke kwenyere onye gbaa pụọ kedu oge akweba spika pụọ ebe ahụ pụghị ebe ahụ ọgụrụkwe obere ahụ n'ahụ ọgwụrụ obere ahụ n'ahụ ijegasị ọmụ ahụ eji chịkọnụ mgbe ajọka Nnewi Ichi na tebụl ozugbo ajọka Nnewi Ichi na tebụl ọsọ ABS bụ nwanne ya gbatọsịcha agba ya bịa mmụọ bịa n'ime ebe na-agafe dịka babandọ nke ụtụtụ naanị ọrụ lụrụ n'ụwa ka anyị ji wee cheta gị ahụhụrụ agwa nna bụgo n'ebe ha dị oge a na-akọrọ akụkọ onye gbara ibe a na-akọ bọtụrụ ọkụ ife akarịa ikoro ndị afọ a nọzie ikoro nwee ndidi ka ọ pụta mba ajọfịa Nnewi Ichi Nzede bụ chifu Obiakwu anọzie ọ bụ ya na ndị ikoro ya Egwu Obiakwu anọzie ikoro abụọ chịkọnụ ndị ajọfịa chịkọnụ Ajọbịa Nnewi Ichi chịkọọ ya ka anyị nabatakwa ndị ọzọ ajọfịa chịkọpụta ozugbo ka ndị ọzọ banye maka onye mmemme ekelere m ajọfịa chịkọ anya na ana ajọfịa chịkọ ka anyị nabata ndị ọzọ ikoro from ndị akwa nọzie n'Oruago na
gbasie ya ike ife a na-ata odogwu akabe ede ọchị akabe igirigi ụlọ agaziri na ebe a ka ọgụgụ ike gbaa egwu bọtụrụ ọgọdọdọ a na-abịa ikole abụọ nọzie ji ọgbọ obi Nzedegwu obi abụọ nọzie ọ nọ n'ọgbọ ya na ndị ikolo ya ọnwụ Nzedegwu na-egbu ọgụ di na nwunye ịkpata nwunye gị aka n'anyasị ọsị na ahụ adịghị ijebe nke Nzedegwu ilu ebe ahụ ife dị wọle ogiri azụ ha na-abịa ọ na-eri eri ị na-agba anya na anụ ikole abụọ nọzie Nzedegwu odogwu akabe ede ọchị nwayọọ nwee na obere ndidi chukwu ma onye ụka dee maka a na-emenyu ọ ka ọ dị onye isi nchụaja ọ na-eri ego n'ọgbọ na ụmụazị na ke ezigbo ọgbọ n'isi ke ndị anana pụta n'ihu spika ahụ ọsịsọ ụmụazị a jesi efere anyasị na-ekpuchi epi ọkụkọ stainless ya gazie stainless ụmụ agbara ebe woman leader and Uba solidarity Igwebuike ekere na ngo eze nwanyị n'ishi chikono kee maka ope nna m ochie pụta n'ụzọ ka nkere nne m ochie ikoro chikono ka ndị odogwu bata ope n'ishi chikono ka ndị odogwu bata odogwu akabe ede ọchị Anedo nne m ochie Anedo bye ope nne Nyagazie ozuona nne m ochie ona ka ya nwụcha nta ka njide ma wụrụ onye na-asụbe ya ọkụ tata ụbọchị akara aka si gbaa na nne m ka agba nwa ọkụ mgbede Dr. G on Sunday ka ọ na-eme bedi boy ha ka ọ ga-arụkpọtụ mana ife erikere n'ọka etiti ụbọchị a ga-adị egwu chukwu ma onye ụka mana DJ Signal eze Mbọma mana Wednesday ga-awụ na eze mewu ka ọ ga-adị mme ga-awụ nke Dubai ka anyị na-abụ ife anyị n'agha
agụ obi unu agụ na-akwado ọkọdị odogwu akabe eze enyi mmiri na-eso ọkaka agụ omenka ọ na-agbadata mmọnwụ si aka nne o si aka ekpe odogwu na-agba na-agba odogwu ka anyị nabatakwa ndị ọzọ St. Timothy ejumụ dada Oricheke ego na-ewu wee bịa ịma nọ nọzikwa nso ọ bụrụ onye na ebe ala hụrụ ịbịa kpọrọ ya nọ na-aga bedo ka kpakpata oke ụtụtụ ọrụ ịrụrụ n'ụwa ka anyị ji wee cheta gị ịnọ ọnụ Icheke ego na-ewu wee bịa ilele mmụọ ife okwu imerere ya atụrụ okwu mma bụkọsịrịkwa izu na iburu afịa na ụlọahịa gbaghara okwu n'ife o merụrụ nwanne m bụkọsịrịkwa ịnọ ọnụ ile ego na-ewe ịmanụ ọmụzikwa enwe nke na-ebiri na ala ụra ịmanụ ọgụ na-ewe bịa uzi ọgụ na-ewe ọ gbọtọsịchara onwe mgbọtọsị ọ gbara onwe tọtọ napụkwa na ya mmadụ ogbuo mmadụ mma mọnwa na-abịa sị narị ya mmadụ ebe ebe na-agba eti mmọnwụ na-arị moto ochie moto eburukwu etu a ime nsịarụ nya ọrụ ka nsi ike oge usoro alachọghị alachara ya nụ na-adị ekwe meghere nye ife esiri ike kịta ọ dị mma ọ dịghị mma ife dị mma ị nọ na ibi aka na akpa ka ịma na ife dị na akpa n'ọdụzikwe na-ekwe na obejiri oji n'aka ọ isokwuru nke ọfụ tikwe n'obodo Timoti na-ekwe isi se Timoti jidekwa isi gị aka isi gị abụọ ka ọ dị ịnwere mmọnwụ na-eme ile aha data ego ogbukasị ha ara gara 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 onye ọ na-eyo oke isi Igbo onye enye ego ghara ya nyewara ka e maka brọk indọstrị na ya ọ narị arụzikwa ọrụ nwa ego a mma enwe mma bịa bụrụ brọk ya kedu ka m wee gba fesi be m Izunna adịvatị ka ị na-eme natakwa ego eze nwanyị kedu afa nke oti nkete bi ebe a oke isi Igbo ka e maka brọk indọstrị anyị kedu afa mmanwụ a ọ ikeri ụda kwere ahịfịa ndụ n'isi ebe onwe ha fọ ikeri ụdọ nwoke iwecharakwa ife ojewara pọdụ ka a na-akọrọ akụkọ valentine akwụkwọ na amaghị ebe ibu eje ọ sị na afa mmọnwụ ahụ onye chọọ ya okwu ogbuo ya mma onye chọọ ya okwu ọ chọkwara ya to mma achọghị ojide mma gị onye chọọ ya okwu odogwu akabeda ọ jechikwa ka anyị nabata ndị ọzọ na ya ahụ ele egwu ka maka a na-emenyụ ka maka chukwu ma onye ụka ife na-eze okwu odogwu akabeda ọ dịchi ka ọ dị aka na-atanụ ndị ọzọ buko onu o gwara mmọnwụ ji mma oti nkete na-abata ama ọnọ nke ụmụ eze agụ kọ nke akaba ukwu oti nkete odogwu oti nkete ụmụ Izaagụ oke obere oge anyị ga-anabata fa oke isi Igbo ABS
Oke isi Igbo ịkụcha mmadụ nsị niile ya gị ọ dara ịkwatu na ya kwatu ịbịa gbana ya aka ịbịa gbana ya ọba na-ekwu na mba anọ ezi nwa deme agụ obi unu oti nkete aka mmiri nọ n'ọgbọ onye chọọ ya okwu chọkwara ya onye chọọ ya okwu o zuo na ka anyị nabatakwa ndị ọzọ mbano.